Hello, dear friends. I'm very happy to present to you today the very last psalm for the church's liturgical year A. That is the 31st Sunday of the year. Unfortunately, I'm not able to present it as it's supposed to be, as I planned, because my system got damaged. Rather, I now present it as raw as it is with my a cappella app and phone. I hope you are going to enjoy it. The psalm is Psalm 23. Let's be about it. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Ọ na-eme ka m zuru ike n'ebe ahịhịa ndụ dị. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Ọ na-eduga m na mmiri, n'ebe ahụ ka ọ na-enye m ike. Ọ na-edu m n'ụzọ ezi omume n'ihi aha ya. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Ị na-akwadoro m nri n'ihu ndị iro m, itela isi m mmanụ, iko m ejula n'ọnụ, na-agbafu. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. N'ezie, obiọma na ebere ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke ebebe. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Chineke bụ onye nche m, onweghị ihe ga-achọ. Thank you so much. I still remember FadaBarto music. Follow us on YouTube. We always enjoy our songs. As we enjoy it, may God, who is leading us into the last Sunday, also lead us into the first Sunday of the liturgical year B, and all through the year, to the glory of His name. God bless you so much. God bless you.